na-emele mụọ dịka ndele chimakwụkwọ ife mbụ n'obi na-emele mụọ dịka ndele chimedemede ife ọma na-emele mụọ dịka ndele chimakwụkwọ ife mbụ n'obi na-emele mụọ dịka ndele chimedemede ife ọma na-emele mụọ dịka ndele chimakwụkwọ ife mbụ n'obi na-emele mụọ dịka ndele chimedemede ụmụnne bịa n'ọnọji ekweghị mfụnwu ọkụ nnekwu nkechi mụ mere chimemekwa ọzọ ọdụmemojuda chimọkisi eme ọlọmụ ịlụrụ anyị nadazi n'ojulu anyị afọ ọ dị nka na nlọ ife afụ chukwu na-eme onye o mere mma karịa m wee aka ya enuo Jizọs oke mmọnwụ na-eti onwe ya akanaga nwoke ka ibe ya oko chimule o mekwana ka o si eme chiọma chiọma ọ bụ ka isi eme chi onye ebele ekene ka mụ jiri bịa chi onye udo ekene ka mụ jiri bịa chi onye amala ekene ka anyị jiri bịa maka mbuni enu ibuniri nwanyị n'ọkwa mbuni enu a n'ọkwa nnekwu ụkọchukwu onye ọrụ ebube n'ala ekene Jizọs ịdị egwu ife bụ Chukwu na-emere mụọ ọ dị nka na nlọ ihe ahụ Chukwu na-eme onye o mere mma karịa m wee aka ya enuo ife ọma na-emele mụọ dịka ndele chimakwụkwọ ife mbụ n'obi na-emele mụọ dịka ndele chimedemede ife ọma na-emele mụọ dịka ndele chimakwụkwọ ife mbụ n'obi na-emele mụọ dịka ndele chimedemede ife ọma na-emele mụọ dịka ndele chimakwụkwọ ife mbụ n'obi na-emele mụọ dịka ndele chimedemede obodo onye ka a na-ekwunu obodo onye ka a na-ekwunu Reverend Father Jonas Bensi n'Okoye nwafadazi nnukwu ebunere n'ọkwa nnekwu ụkọchukwu ọzali bishọp nke Ọka Diocese ndị ajụjụ wee jụba ndị akụkọ wee kọba ndị asịrị akụba kedu mgbe o jiri fada wee fọdụ ichi bishọp ụmụnne m onyinye Chukwu dị n'iche n'iche akara aka onye na-edu ya akara Chineke nyere onye kwa na-edu ya onyinye Chukwu dị n'iche anyị gaa n'akwụkwọ nsọ Samuel isi nke 16 bido n'amaokwu nke 10 wejegide wee ruo na nke 30 Jizọs Chineke wee sị Samuel kunie gama na Bethlehem o nwere ozi ị ga-ejere m Samuel wee kunie wee gaba ozi Chineke ziri ya ọ sị ya iruo na Bethlehem banye n'ụlọ Jesi Samuel wee jeruwe banye ebe Jesi wee kpọọ Jesi gwa ibe Chukwu ziri ya kpọpụta ụmụ gị ndị nwoke
Jesi wee mee ife Samuel gwara ya gbapụta ụmụ nwoke 7 ọ mụrụ amụ. Samuel etie olo Jesi onweghị onye n'ime fachikwu ghọtalụ. Ọjọọ Jesi ọ bụ na ụmụ gị nwoke agwụchala. Jesi wee sị Samuel olo ọ fọrọ nwa nke obele, ọ fọdụrụ nwa nke ntakịrị ọ gara ọbịa, ọ gara ịzụ na atụrụ. Samuel wee gwa Jesi zi ozi ka kpọọ David anya ma eli nni, anya ma naanị, anya ma ekwu okwu, onweli ife anyị ga-eme ka anyị na David abata. Ịbụkwa ibe ọrụ ebube Chukwu na-eme, onye Chineke ghọtalụ ka ọ ghọtalụ. David wee si n'ebe ọ na-azụ atụrụ ya kezila ozi na na-achọ ọnụ ya o jelu bata. Samuel etie n'oke ọnụ, mmụọ nke Chukwu wee sị Samuel nekwanụ onye nghọtalụ, tee ya mmanụ. Samuel nekwa onye nghọtalụ. Samuel eme ihe Chukwu gwara ya o nwere mmanụ nsọ tee David n'isi. Akwụkwọ nsọ ekwuo na ọ bụ n'ihu ụmụnne ya. Ofe akwụkwọ nsọ bụkwa kwadele sị onye a na-ekwu maka ya na ọ mara ezigbo mma. Okolobịa dị mma na-enwu ka ọnwa, o tolo ogologo, o nwere mkpụrụ anya, o lụrụ ife eji nwoke eme. Bido n'ụbọchị ahụ mmụọ nke Chukwu wee banye n'ime David, amara Chukwu wee duru ya gaba. Ọ dị ka na nlọ ihe bụ Chukwu na-eme, onye o mere mma karịa m wee dị aka ga-enu. Na-emele m dịka ndelechi m akwụkwọ, ife mbụ n'obi na-emele m dịka ndelechi m edemede, ife ọma na-emele m dịka ndelechi m akwụkwọ, ife mbụ n'obi na-emele m dịka ndelechi m edemede, ife ọma na-emele m dịka ndelechi m akwụkwọ, ife mbụ n'obi na-emele m dịka ndelechi m edemede. Onye ajụjụ ịghọta gị ife ijuru mmụọ. Akwụkwọ nsọ mere unu ka anyị mata anyị bụ mmadụ na-abụ n'enu alụ, ma Chineke na-abụ n'ime mmụọ. Ka nkọrọ gị akụkọ hụcha ntị gị nke ọma, ka nkọrọ gị ka o si wee bido. Reverend Father Jonas Ibensi n'Okoye, Okoye nwanne Zọba bụ onye adazi na-adazi nnukwu kedị na Anịọcha local gọọmenti na Anambra na Naịjirịa. Amụrụ ya n'afọ 1962. N'obibo nke ya n'Izọba n'ụmụdụ n'onye omerụ Green Rate na Amata Clan nke dị na-adazi nnukwu. O nwere nne na nna Mr. and Mrs. Patrick and Teresa Okoye n'Izọba. Mkpụrụobi fatụrụ ike na ndokwa ahụ. Reverend Father Jonas Ibensi n'Okoye
ebe nne jifa ụmụ asatọ ọ gụrụ akwụkwọ prama ọjị aka primary school nke dị na Davinu n'afọ 1971 oluo n'afọ 1972 Fada Jonas Benson soro nne na nna ya gaba Kaduna ọ gụrụ akwụkwọ na Kaduna St. Gregory Primary School nke dị na Kaduna bido n'ụmụaka ya ife gbasara echiche ụkọchukwu na-agụ ya o bidoro n'ụmụntakịrị gbaba odibo n'elu ọta n'okpuru Reverend Fada Miniham oluo n'afọ 1976 Reverend Fada Jonas Benson Okoye laghachiri azụ n'obodo nna ya ịgụtọpụ praịmarị tole ule oge gị weba sekọndịrị o lere ule common entrance wee gụsịa wee mee n'ọfụma dị njikere wee gaba sekọndịrị ọ gụrụ akwụkwọ na St. Paul Seminary Ukpọ ebe afọ ka ọ gụrụ akwụkwọ sekọndịrị ọgụcha wee pụta Reverend Fada Jonas Benson Okoye o ji aka ya kwenye n'ime onwe ya na-amanye mmanye ọbụla n'aka onye ọbụla na ya ga-abụrịrị ụkọchukwu n'usoro nke Melkisedek nye meloji gaba seminarị ọ gụrụ akwụkwọ na Ọhalos Seminary School nke dị n'Ọnịcha n'afọ 1978 ruo n'afọ 1983 nnekwu ụkọchukwu nke Ọka Diocese Ekobiefuna fellowship nke na-agụrụ unu mmụọ o zigara Reverend Fada Jonas Benson Nwokoye Bigad Memorial Seminary Ikọta Egbene nke bụzi St. Joseph Major Seminary iji gụtọpụ akwụkwọ echi m ụkọchukwu nke welie afọ anọ ka ọ bụ n'Ikọta Egbene ọ gụsịrị nyaba akwụkwọ ọ gara Rome na nnekwu na akwụkwọ Urban University nke dị na Rome o nwetasịrị nzere nke mmụta Bachelor's Degree Philosophy ka ọ gara gụọ o jesiri nata Naịjirịa ọ gara ọrụ apọstụlụ ya ka akpọrọ Apostolic Work na St. John Bosco nke dị n'Isuani Ọcha Seminary ebe afụkọ gara ọrụ apọstụl n'Isuani Ọcha oluo n'afọ 1988 ọ gụrụ akwụkwọ na Bigad Memorial Seminary nke dị n'Enugu steeti ebe ọ na-ọbụ akwụkwọ nke ikpeazụ Theology bụ isi njedobe akwụkwọ na-agụ tupu eji bụ ụkọchukwu ọ bụ
gụchara pụta ka ọ na-agụ onye bụ akwụkwọ nka kpọrọ theology akpọrọ Reverend Father Jonas Benson Nwokoye. Ọtụtụ ọrụ ọtụtụ oku n'ụlọ nzukọ Katọlik akpọrọ ya dịka onye lektọ o ruo n'afọ 1989 akpọrọ ya dịka onye akọlaịt n'afọ 1990 Echiodogwu Nwadikin n'afọ 1992 Jonas Benson abụrụ ụkọchukwu n'usoro nke Melkisedek. Ọ malitere ọrụ dịka onye ụkọchukwu na St. Peter nke dị n'Adaziani. Ọrụ si n'Adaziani si Adaziani gaba Ezinifite. Ọ rụrụ ọrụ n'Ezinifite ọfụma, si Ezinifite wee gaba n'Oko. Ọ rụrụ ọrụ ya n'Oko ọfụma. Osoko gaba obodo oyibo sewa ebe ọ jọrọ ịgụ akwụkwọ mmụta nke canon law. Ọ gụsị akwụkwọ wee bata Reverend Father Jonas Benson Okoye gaba St. John Nneni. Ọ rụkwadịrị ọrụ ya ọfụma o jezie St. John gaba obodo oyibo ịga ikponye akwụkwọ n'isi maka aga n'ilu nke nzukọ. Ọ gụsịa nata wee gaba Ekwulọbịa. Ọ lụrụ ọrụ ya ọfụma. O si Ekwulọbịa wee gaba n'Amawọbịa. St. Matthew dị n'Amawọbịa. Amawọbịa ọ lụrụ ọrụ ya ọfụma. O si Amawọbịa gaba St. Mary. Ebe a bụ ka nna anyị dị nsọ n'ọbụnie ya wee sị ya na ị ga-abụ nnekwu ụkọchukwu n'usoro nke Melkisedek. Ewechie n'Jonas bishọp ọzọrụ bishọp nke Ọka Diocese. Ọ dị nka na nlọ ihe afụ Chukwu na-eme. Onye o mere mma karịa m wee aka ya enuo. Na-emele mụọ dịka ndele Chimakwụkwọ. Ife mbụ n'obi na-emele mụọ dịka ndele Chimedemede. Ife ọma na-emele mụọ dịka ndele Chimakwụkwọ. Ife mbụ n'obi na-emele mụọ